abịa n'iri ji ọfụ, ọ bụ omenala zuru Igbo niile ọnụ. A na-eme ya abalị 2 maọbụ 3. O nwere ọtụtụ aha dị iche iche eji wee mara ya, dịka ịlọ mmụọ, ịwa ji, iri ji, ndu ji, ife ji ọkụ, were dịrị gaba. A na-eme ya n'ọnwa 8 n'ụfọdụ obodo. Ụfọdụ obodo na-emekwa n'ọnwa 9, ebe ndị ọzọ na-eme ya mgbe ha chọrọ. Ọ bụ oge ndị Igbo ji echeta ndị nna nna ha lawala mmụọ ma kwanyere ha ugwu na nsọpụrụ dịrị ha. Ọ bụ oge ahụ ka eji ekele Chineke maka ndụ o dobere anyị, wee rịọ ha ka ha chekwaba anyị. Ọ bụ oge ndị Igbo ji ekele Chineke maka ndụ enyere anyị, iji wee kelee ya na nchekwa o chekwara anyị wee ruo mgbe anyị mepụtara ihe a kọrọ n'ubi. Ejikwa oge ahụ ekele ya ka o si wee mee anyị dị ndụ wee fụ nri anyị dị n'ụbọchị taa. Anyị jikwa oge ahụ ekele mmụọ ala n'ihi ihe o mere, ihe a kọrọ n'ubi ji wee mee nke ọma. Ejikwa ya ekele mmụọ ala n'ihi na ha kwetara n'ala nwa mmadụ niile. Ọ bara n'ahụ maka ndụ, ahụike na ọmụmụ, ụba na erimeri dị iche iche.